N'ezie nlọ nke na-adịrọ mma ịma na chi gị na-enye gị a bad signal of a bad thing na-abịa on your way. O nwere nke dị ka ezigbo ibe ma na ezigbote aja ibe ka ọ bụ. Ọ ya bịa lọrọ anụ nla bụ ije chụpụ aja. Mgbe ọ bụ na ịfụrụ any of your relative o wee kwado yichie ezigbo akwa bulu akpa wee na-akwụsị moto ka ọ banye maọbụ na nna bus stop ebe a na-akwụsị moto maọbụ sị gị na nya ka nya jee ebe ka nya bata ihe ma na mgbe ọ bụ na ịlọrụ nlọ ebe ị na-ekpo ntụ na nlọ, mgbe ọ bụ na ịlọrụ nlọ ebe ị na-akpa nkụ, mgbe ọ bụ na ịlọrụ nlọ ebe agba ga-egbe na nlọ, mgbe ọ bụ na ịlọrụ nlọ ebe nkịta ta gị na nlọ, mgbe ọ bụ na ịfụrụ onwe gị ebe ị chụrụ mmiri agbanye pọmpụ mmiri a na-agbaju n'ime rọba maọbụ ị na-echu mmiri na-echu na gị na ya dị maọbụ ịfụ nwa gị nwa ebe ọ na-echu mmiri ị ma na onye abụ ị na-abụ na-echu mmiri a na ọ ga-akpata nnekwu ego n'oge na-adịrị anya. Egosigo gị the conclusion plan na egwugo na o nwere ego ihe akpata. Ibe chi gị ji wee zukọ gị ya bụ ka ije sili anya ka datin ka ọ dị nwere mmụọ maka na mmosi ya eka gị wee fụ ya jeje gbaba gị mgba oluo mbọsị datin ga-eme iwe disappointment ma eme gị promise and fail. Onye ka chi gị ji wee zukọ gị. Mgbe ọ bụ na ịfụrụ onwe gị ebe ị na-amụ nwa na nlọ, ịmụ nwa na nlọ abụrụ ajọ ibe, ịmụ nwa na nlọ bụ ezigbote ibe ka ọ bụ. Maọbụ ije ebe a mụrụ nwa kulu nwa ọbụ a mụrụ amụ ezigbote ibe ka ọ bụ. Mgbe ọ bụ na ịfụrụ onwe gị ebe ị na-eke eju na nlọ ezigbote ibe ka ọ bụ. Mgbe ọ bụ na ịfụrụ onwe gị ebe ị na-achụ nta ezigbote ibe ka ọ bụ. Mgbe ọ bụ na ịfụrụ onwe gị ebe ị na-aghọ mkpụrụ osisi maọbụ ụdala maọbụ mango maọbụ orange maọbụ apụl ezigbote ibe ka ọ bụ. All those things bụ a good sign chi gị na-egosi gị na o nwere ezigbote ibe nọ on your way. N'ezie nlọ nke na-adịrọ mma ịma na chi gị na-enye gị a bad signal of a bad thing na-abịa on your way. Mgbe ọ bụ na ịlọrụ nlọ ebe ị na-ekpo ntụ na nlọ aja ibe ka ọ bụ. Mgbe ọ bụ na ịlọrụ nlọ ebe ị na-akpa nkụ aja ibe ka ọ bụ. Mgbe ọ bụ na ịlọrụ nlọ ebe agba ga-egbe na nlọ aja ibe ka ọ bụ. Mgbe ọ bụ na ịlọrụ nlọ ebe nkịta ta gị na nlọ aja ibe ka ọ bụ. And so on and so forth. All those things ọ bụ na ịlọ ọnya na nlọ iwere ọsọ were ije jee chọba aja ya. O nwere nke dị ka ezigbo ibe ma na ezigbote aja ibe ka ọ bụ. Ọ ya bịa lọrọ anụ nla bụ ije chụpụ aja. Mgbe ọ bụ na ịfụrụ any of your relative o wee kwado yichie ezigbo akwa bulu akpa wee na-akwụsị moto ka ọ banye maọbụ na nna bus stop ebe a na-akwụsị moto maọbụ sị gị na nya ka nya jee ebe ka nya bata ihe ma na ọ na-anwụ anwụ ikezi ịnali anya ọ bụ na o jikwasịrị ife ire na ezigbo nlọ ka ọ bụ. Ọ na-anwụ ọnwụ ka ọ na-anwụ maọbụ ịfụ mmadụ na nlọ odo chesi arụ ịfụrụ onye na ọ tara arụ ịfụzi ya na nlọ odo chi arụ na nlọ machacha mma na nri na-asị arụ amakasị gị ihe ma na ọ na-akwado ọnwụ the person na-akwado ọnwụ ụna ka ọ na-akwado ịnachi ya ebe o si wee bịa n'anya gị. Ikeze mmadụ aka ọzọ asị gị na ọkwa ezigbo nlọ ayi otu a isi wee ya mba na onye bụ na gosi na arụ ya adịgo mmanụ. Ikeze onye a na-aya arụ efọzi anya ojikasị ya kwadosi ya gbuo spek bulu akpa ya isi na arụ ya adịgo mmanụ na arụ ya adịgo mma. Ikeze osi n'ụlọ ọgwụ a na-apụ onye ga-akọwara gasị gị ya nọ nke ahụ osi ụlọ ọgwụ apụ anụ ya dị ka ọ na-anazi ife gosi bụ na arụ ya ụna ka ọ na-ana onye a na-akwado ọnwụ. Onye bụ na-akwado ọnwụ. Mgbe ọ bụ na ịfụrụ onwe gị na nlọ ebe ị na-abanye ụgbọ ọ bụrụ ezigbo nlọ ka ọ bụ jee gị chụpụ aja ndị otu ọgbọ ndị ọgba nje jee chụpụrụ aja ka ị gbababa rapụ gị ka imegwu ọwụwa gị. Agwa gị na nlọ bụ ebe chi anyị si agbala anyị ama. Then so many people dị gifted na nlọ. So many people dị gifted na nlọ
o nwere ndị anyelu onyinye nlọ. Onyinye nlọ bụ na a ga-egosi gị ibe na-achọ ka o mee nnebọ gị, maọbụ ibe na-achọ ka o mee nne gị, maọbụ ibe na-achọ ka o mee nna gị, maọbụ egosi gị onye na-akwado ka ọ nwụọ anwụọ, maọbụ onye ga-enwe accident. Onye ọbụla enyere ụdị onyinye ahụ na-anọ na very big problem. Ka mbe ka nkọwalụ gị dị problem ọ na-anọ.